bulukwa mmadụ elu ọbụrụ ma onye mee nke ọma ebulie ya elu si ya jide nke oji na-aga n'ihu biko ka gbakọ ọkata wee kelee n'Eze-Ana Eze-Ana ga-adị Eze-Ana Ugochi tubelu nwoke ọma na oraifite ị ga-adị ọdịnala bụ eziokwu ọdịnala bụ ụzọ ndụ ịma na o nwere olu na-eti mkpu na-asị ụmụ Igbo chigharịa ụmụ Igbo chigharịa kwa mbọsị ọ na-eti n'ụtụtụ n'abalị ọ nọ na nkụzi Eze-Ana Ugochi tubelu onye ọma na oraifite onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu Eze-Ana Ugochi tubelu onye ọmanye je eme ọnụ ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu Eze-Ana Ugochi tubelu onye ọma na oraifite onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu Eze-Ana Ugochi tubelu onye ọmanye je eme ọnụ ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu Eze-Ana ga-adị Ugochi tubelu ga-adị Ugochi tubelu tampo ọ ya adị maka na eziokwu anwa chacha ndị okenye ga-adị front and back ndị ochie anyị front and back fadi asị kara aka gwara ụmụ Igbo si anyị rapụ nke anyị na nke fe ka mma buru Baịbụl bịa akwụkwọ akụkọ mepekwa chọọchị fa okporo ụka bịakwa mana Ugochi tubelu ekweghị ekwe Eze-Ana si na ọma mme ọdịnala ọma nwụ chacha oge ọbụla ọ na-eti ọ nọ na nkụzi Chukwu abịa ma gbaa gị ume ọdịnala ya dị Eze-Ana Ugochi tubelu onye ọma na oraifite onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu Eze-Ana Ugochi tubelu onye ọmanye je eme ọnụ ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu Eze-Ana Ugochi tubelu onye ọma na oraifite onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu ụtụtụ ọma na ụmụ ọdịnala Igbo abịakwara m n'oge awa nke eziokwu oge anyị ji awa eziokwu niile agba nke ọ bụ m nwa bụ onye Ogbuefi EZE-ANA Ugochi tubelu oraifite na-anọ n'isi ya abụ m onye isi nchụaja Ugochi tubelu ọdịnala temple nke dị na oraifite na Anambra steeti anyị na-agba afa miri emi lụkwazi ọrụ mmụọ dị iche iche abụkwazị m onye isi nchụaja na ọdịnala restoration prayer ministry bụrụkwazị onye mgbasa ozi ọdịnala Igbo. My mission is to help people live better life. N'ụbọchị taa n'oge awa nke eziokwu isiokwu anyị bụ taa bụ gịnị bụ OSU cast n'ala Igbo, gịnị bụ ihe ị kwesịrị ịma gbasara OSU, kedu ihe kpatara eji akpọ na asị na ụfọdụ ndị mmadụ bụ OSU, kedu only the way forward, kedu ihe nwere ike ime ka e nwee ike abolishie ya bụ OSU caste system. Ịghọtara ya? Anya bụ isiokwu anyị. Isiokwu a bụ isiokwu anyị aka ịkụzi yesterday, mana yesterday I wasn't around yesterday, so nkụzi anyị kwesịrị ịkụzi yesterday ya ka anyị ekụzi taa. So nke anyị akụzi anyị kwesịrị ịkụzi taa anyị ga-epushkwazie forward tomorrow, nke na tomorrow ga-akwụkwadị for this tomorrow. Anyị ekenego m ndị my fans. O nwere ndị chat gasịrị m na WhatsApp na-asị m gịnị mere na ha
chegidere ka m bịa online ma bịara online udo dịkwa ụmụnne m udo dị o nwere ihe emergency dapụta so ọ nwụdịra mma nwee ike I left my house before the time so onye ahịa mere ya but I thank God everything dịkwa normal. Then ihe nji wee bịa n'ụbọchị taata bụ isiokwu ahụ mana echefuna echi niile bụ Wednesday echi ka anyị ga-achịkọta aja anyị na-achụ kwa ọnwa Ọktoba n'isi njedebe. Echi niile ga-abụ 19th of October. Echi niile ga-abụ 19th October. So na ndị niile sonyere anyị na anya bụ aja anyị na-achụ kwa ọnwa na-ebido na 6th of every month end ya na 19th. Ndị a bụ ndị ga-enwetakwa anyị ga-esendịrị messages na their various WhatsApp numbers etu anyị ga-esi wee chịkọta ya bụ aja. Echefuna na ọ bụ aja anyị na-eje chụọ 14 days n'ọltar na mmechizi egbuzi egbu na anụ ndị ọzọ wee mesara aka. So ọgwụ aja anyị na-achụ n'isi ndị niile wu friends of the temple na ndị enyi anyị ndị ihe anyị na-eme na-amasị ọnya ka anyị achịkọta echi. Ọ bụrụ na isonye owuyi na nke ọnwa a mana ị chọrọ isonye na nke ọnwa Ọktoba ọ ga-ebidokwa na Ọktoba 6 last for 14 days. Ihe ị ga-eme bụ isendịara m prayer request gị 3 prayer request then make donation token to the account number ka e wee ike tinye afa gị na ndị a ga-agụrụ ya bụ ọfọ for 14 days. So before ị mee nka chat ya m na WhatsApp 0805 78 37 672. I repeat 0805 78 37 672. Anyị jikwa airtime ịbụa wee beta anyị ga-eke ndị mmadụ. Anyị ji MTN airtime, anyị jikwazi Glo airtime. Ọ bụrụ na anyị mechaa introduction anyị kpọọ Glo, anyị ga-emechawazie program anyị kpọọ MTN. Ya gazie. Nke ọzọ echefuna na Ugochi tụrụ na temple na anyị na-enwe time for administration. Onwe ka ọnọdụ gị sigara ịdị etu o kwesịrị ịdị mana ịchọ ka ibisi iche temple for ikwubiri gị okwu maọbụ ka isonyere anyị na administration anyị na-eme, ịchaatị m na WhatsApp. My WhatsApp number 08057837672 ka nwee ike nye gị appointment ụbọchị ị ga-abịa enwe ike wee nye gị time maka na anyị na-arụ ọrụ n'Ugochi ọdịnala temple kwa ụbọchị na eweziga ụbọchị ndị anyị wepụta for administration. Daalụnụ. Isiokwu anyị ji bịara ụbọchị taata bụ gịnị bụ osu. Ka m bidogoro na ya. O nwere ndị nwe ụmụazị Igbo ha mara ihe bụ osu mana ka m digress ya eluto. O nwere ihe a na-akpọ osu n'ala Igbo nwee ihe a na-akpọ oru. Yes, o nwere obodo enwere osu mana ha nwere ihe a na-akpọ oru. N'ọtụtụ obodo na Anambra steeti na ala Igbo in general a abolishiko oru. Mana osu ka bụ ihe na-enye nsogbu n'ọtụtụ obodo mana ọ bụrụ ihe a na-ekwu pụta ihe kama a ga-esi n'azụ wee na-ekwu ndị bụ osu ihe. So ka nkọwa ya ka o doo anya ka m bidogoro ka nkọwara ihe woru ka ịghọta. O nwere oge the ancient time, that very long time ago, enwere ndị bụ na fa nwere ego ha wee je gote oru. Ha wee je gote oru. Oru bụ onye nwere ego ije gota nwaodibo. Mana nwaodibo nke ahụ nwaodibo mmadụ jelu ụgwọ gote ya as oru
now onye anwa doka a servant. Yes, mana servant abụ servant ekwuru ụgwọ wee gotara ya onwe gị dịka nwa maid nwa boy. Ọ dị bụ mgbe gboo oge a na-agwa oge a na-enwe slave trade, a na-agbata ndị mmadụ n'oru jee obodo dị iche iche na mba obodo dị iche jee lee ha ruo ebe anwa ọrụ ha bụ ịsa abụ dia masters. Ụfọdụ ụmụ ndị dia master nwere ike itinye n'ugbo farm rubber plantation. Ụfọdụ ụgwọ ndị nwere ike isi ka ha na-asa abụ ka ha bụrụ domestic staff na be onye eze ma ọ bụ na be ya bụ ọgaranya gbatara ha n'olu. Etu a ka esi eme during the slave trade era. So o nwere ndị bụ ị nwere ike ihe butere ya ụdọ nwere ike nwee ndị na-eme isi ike. Nwatakịrị a mụtara ọ na-eme isi ike ma ọ bụ na onye anya ukwu. Ọnkụrụ ya nwere ike ma ndị onye ka ọ bụ nwatakịrị enwe nne na nna ma ọ na-eme isi ike, ma ọ bụ ọnkụrụ ya nwere ike ile nwa a n'olu, ma ọkwa na nwatakịrị nne na nna na-ejikwa aka na-ejiri aka lee nwa ha n'olu na nwa a na-ewetara ya isi ọwụwa. So elezie nwa ha n'olu, odu a bịazie ihe ọ ga na-eme bụ ọ na-asa abụ nna ya ukwu onye anwa gotara ya nụ. Yes, mgbe ahụ ọ na-asa abụzi nna ya ukwu onye ahụ gotara ya nụ, ịgbarụgoro ọwụwa oru, that is a slave. Then mgbe buru gbo anwa, those slaves o nwere ọnọdụ status a na-enye ha iche. A na-ene ha anya, na-enede ha anya as people anọrọ with equal right with the freeborn. Ịghọtara ya? So mgbe anwa ọ dị n'ala Igbo, then enwere ike ebe ịchọ nwaanyị ajụwa ma ụnụ abụ ajụwa gị kelu clan isi na ya, kelu village isi na ya. Ihe a na-ajụrụ gị bụ ka a jụọ ese ndị maghị ọfụma marụ na ụnụ agba osu ma ọ bụ ụnụ agba oru, maka o nwere onye ya alaghị ka onye nwa ya ka nwa ya ji eji n'ebe ọ ga-agba oruo ọ bụrụ oru, maka na nwunye onye oru bụ onye oru. So ị bụrụ onye na-agba odibo, ị maa na nwunye gị ma gị nwa na onwe gị niile bụ ndị na-agba odibo. Etu o si wee dịrị mgbe gboo during the slave trade era. Ịghọtara ya? So a na-akpa ha akpụkpa, ọ dịzie ka isi ka oru na ọgaranya irikọ na ofu tebụl. So ihe a bụ ihe na-eme mgbe ahụ. So ndị oru abịazie ha chọzie ka anụta nwaanyị n'obodo ahụ ma ha ọfụma, anyị ekwe kewe ha nwaanyị. Ma na-emechala during the end of the slave trade abolish these ones. So enwere ihe dị gbasara oru ma ọ freeborn n'obodo dị iche iche. Ịghọtara ya? Yes, n'obodo anyị enwere ofu ndị a na-agbara anyị atụ mgba na nna mụtara ha bụ oru mụtara fa. Yes, mana you are free to ịnụ nwaanyị na family ha maka ihi na abolish gị gbasara oru and ama enwe nwere stigma suenu ama na-akpa gị akpụkpa. Ịghọtago? Mana abịa na osu bụ na ije nụrụ osu automatically ụmụnna gị ga-asụpụ gị n'ebukwa osu uwe onye a na-ene anya na ọdịgo contaminated na nghọta nke ndị na-ekwu ya. So therefore people would like to avoid you, especially n'ihe gbasara ọmụmụ, that is ihe gbasara ibuild lineage, n'ihe gbasara ndụrụgandụ. Onwe ha na-akpọ ndụrụgandụ. Ndụrụgandụ bụ from generation to generation. Nwa mụta onye ga-asị nye ahụ ndụ ebighị ebi na anyị ga-ebi ndụ ebighị ebi bụ nwa mụta nwa amụta ibie, nwa mụta nwa amụta ibie. Onye a bụ ndụ continue, ndụ ebighị ebi. Ịghọtara ya? So ndị uwe osu a na-ewepụ ha n'akụkụ ka ha ghara iso na ndụ ebighị ebi anwa, because na enwere ha na-abụ ndị dị contaminated. So nobody will like to have those people are considered na ha dị contaminated in their ndụrụgandụ, like their lineage. Ịghọtara ya?
mana ka nkọwazie gị ihe bụ osu based on research mmel. It will interest you to know more personally. My clan anyị abụrụ osu, yes, mana mgbe m tolitere bido ori na mgbe m nọ n'ụka ọbịa ka m mere research ihe gbasara osu ahụ, wee mụ na my father kpachaa ya wee sị ya na m preach against osu system, na ọ bụrụ na ekwesịrị ka a na-akpagbu, ka a na-persecute ndị dị etu a, ebe ọ bụ na ihe a merụnụ emego for a very long time. According to my research, gịnị bụ osu? Ndị a kpọrọ osu ọ bụrụ na ana Igbo niile ka ha nọ, o nwere ana Igbo side ndị amara ihe bụ osu, like some part of Imo, Abia, Ebonyi, some part amara ihe a na-akpọ osu. Nkwa some part Imo side ndị manụ, especially side Imo ndị a na-eme ka Anambra, ndị agha na Anambra gba. Etu a ka ọ dịkwa n'Enugu. Nkwa some part Enugu amara ihe bụ osu, nwekwa some part manụ. Ịghọtara ya? So ọ kara ana Igbo. Now gịnị bụ osu a? Osu a bụ ịma na ihe na-agwa gị ihe abụ ihe mere hundreds and thousands of years ago. Mgbe a na-agwa gị enwere ihe dịka enwero gọọmenti, enwero polisi. So ihe a na-emekarị oge a bụ survival of the fittest. Ndị kere ike nwere ndị kere ike mgbe gboo, ndị a na-agara ụzọ. So etu a ka o siri gboo. Echefuna na even na ancient time na agba ochie na Ken gburu nwanne ya na-akpọ Ebe. So ọ bụrụ na oge anyị a ka ebido nwebe ekworo na anya ukwu, ọ bụrụ taa otego ọdịbal from time immemorial. Now o wee bụrụzie na ndị bụ osu a bụ na-enwere ndị bụ na-enwere ike. Ọ bụ gwara taa na agbụrụ a n'oge nke anyị a ka enwere ndị bụ ajọ mmadụ, enwere ndị bụ ajọ mmadụ naturally inborn. Ghọtara ya? So ihe ka ọ sụrụ osu a bụ according to research m mere n'ala Igbo bụ na-enwere ike a na-achụ mmadụ ọchụchụ, and mgbe ahụ onwere kọtụ atụrụ, onwere onye ihe ekpesalụ. Oge anwasị ihe dịnụ n'ala Igbo na-ekwuru mmadụ ọnụ ya na-agba mbọ abolish ihe bụ alụ, imegide mmadụ, imegide onye aka ya kwụ ọtọ bụ alụ kwụsị. A na-agba alụsị for short, mana akpọrọ afọ ya n'isi alụ kwụsị. Those deities ya bụ alụsị ewubere n'obodo for justice, na-afụ maka ikpe nkwụmọtọ na mmadụ emegidere ibi ya, fụ na mmadụ emegidere ibi ya. Ọnya bụ ihe dịrị ya. So o wee bụrụzie na ihe mere n'ọbụ na mgbe anwala ike enwere ihe a na-akpọ ogwugwu dị iche iche. So abịazie oge anwa enwere ike a na-achụ mmadụ ọchụchụ ka e gbuo onye ahụ, enwee n'anya n'elu n'anya na ana. Nwere ike ọ bụrụ ofu nwa, o nwere ike Ocheke na ndị na-agbụ ya nwụọ, ndị na-achụ ya ọchụchụ karịrị ike, ọgbawa na okwu alụsị knowing fully well na ndị ahụ na-achụ ya, na-achọ ndụ ya, na-achọ imebe ya ahụ, na ha ma enwe ike ịbịanwu n'okwu mmụọ imebe ya ahụ. Ihe ọ ga-emesi bụ ọ gaa n'okwu mmụọ achụwa ya ọchụ, gbawa n'okwu mmụọ a, o were nzu dị na mmụọ a, were nzu mmụọ alacha. O werughara nzu mmụọ alacha, mmụọ abanye n'ime. Ihe ọ pụtara bụ na ọ bịago bịa kụọ mmụọ mbamba, and ndị mmadụ fụghara ka o mere ụdị ihe dị etu a.
onwe ọzọ onye egwu ya ekwe ịbịa megịrị ịbịa chi ya okwu, maka na ịchọọ ya okwu ị marụzie na mmụọ ahụ ọ gbakwuru ka ị chọrọ okwu, that mmụọ ahụ ọ gbakwuru ya agbara ya ọgụ. Onye bụ mbamba onye goje juzuo onwe na mmụọ anwa si mmụọ a na ya gbakwutere na ya gbabatara na nchedo gị. Ọ dị ihe a ka ndị Katọlik na-eme. O nwere ekpere anyị na-ekpe mgbe anyị dara, anyị na-eje ụka ọbịa ndị ụka Rom, anyị na-akpọ Virgin Maria ka anyị na-akpọ ya, anyị na-ekpere ya sị anyị agbaba na nchedo gị, o nne nke Chukwu dị asọ, n'ebe mkpa na-akpa anyị ma na-asọkwa anyị n'ife abụ na ife dị egwu, virgin dị otito na ngọzi. Ịghọtara ya? Ihe a wee prayer of dedication. Etu a ka ndị gbabara na mmụọ si wee mee, gbabata n'ihu ogwugwu ndị ekwuri ma ọ bụ egwugwu ọbụla, gbabata n'ihu mmụọ si mmụọ na ya agbatagokwa na nchere gị, ga-ekwekwana ka ndị ilie metụ mkpụrụ obi ya aka. Bido data okwu ahụ o kwuru na omume ahụ o mere, mmụọ ga na-echekwa ya. Onye ọbụla sị ka ọ bụ onye dị ya, ọ bụ onye na mmụọ ahụ. So ndị mmadụ ezezieri ya eze, mozieri ya asị onye agọọlụ mmụọ. That ọ bụrụ a special and dedicated person to that particular deity. So ọ bụrụ na esi ka ọ bụrụ gị na ọ bụrụ gị na ya, ọ bụrụ gị na ya, ọ bụrụ gị na mmụọ. So ndị mmadụ acha n'ụzọ. So ọ ụzọ ihe dị etu a ka ndị mmadụ si wee banye na mmụọ dị iche iche. Ma ọ bụkwara ọgwụkwadị na ije nụọ onye adịbanye na mmụọ akpọwazi ego osu na iburu gị osu agọọlụ mmụọ, na onye agọọlụ mmụọ. And ọ bụrụ na gị nwa bụ osu anwa jee nụọ nwaanyị onye abụ freeborn, automatically that freeborn abụrụkwana osu for the fact of that consummating marriage and sharing blood and rest of them, because n'ụlọ as di na nwunye ụlọ bụ ụlọ akwadobe ego maka iwube another lineage. So ụmụazị ga-esisi na that lineage pụta ka a na-ekwukwa na ha dị contaminated for the virtue of na nna ya dị contaminated, therefore na nna ya epolutego mmụ ya bụ nwunye ya, then na ụmụazị niile a na-amụta from that parents adịgowa polluted. Ịfọdụ the logic ha ji. So and again, ihe ọzọzi eji atụ ha egwu bụ na being onye agọọlụ mmụọ ka mmarụ ga-atụ. Ọ bụrụ na esi kịta ka ije nụọ onye agọọlụ mmụọ, ịmalụgo na mmụọ na-esie onwe mgbe mebi na iwe freeborn, iwee jeje nụọ onye bụ onye agọọlụ mmụọ, iwee mejọọ ya, o wee baa akwa, wee kpọọ ogwugwu ya, wee kpọọ arụsị ahụ akụrụ mbabasị ya ogwugwu ndị ekwuri ehe, ma ọ kpọọ mmụọ ya bụ mmụọ akụrụ mbamba. Mmụọ anwa ga-abịa ọgụ, maka na mmụọ anwa the work bụ ka o protect ya his subject or her subject. So mgbe ọ bụla ọ nụrụ mgbu akwa one of our subjects, ọ ga-eje ọgụ. So if you for any reason you marry and somebody akpọrọ osu, ọ bụrụ na imejọ ya o wee wuti, o wee baa arịrị, mmụọ anwa agọrọ ya ga-abịa ọgụ, maka na ọnọdụ ka ọ bụrụzi ihe nketa wee nye ya bụ mmụọ. So ya bụ mmụọ anwa na-agbasiri ọgụ. So for that reason, ndị wụ freeborn na-agba ọsọ ịnụ ha, maka na ọ bụrụ na e nyụrụ anyụ na ị nwere ike ime gịnị ịzọrọ azọrọ, wee na-agbari ọsọ fụrụ ya. However, odogwu na-ejekwukwa odogwu. Yes, ihe a na-emezi mgbe a bụ ndị bụ osu na lese ndị bụ onye bụ osu na oraifite nwere ike jee nụọ onye bụ osu na Nnewi, because ha na-ada onwekasị ka a na-esi ebiwe mgbe ụfọdụ n'ime ha na-ebiwe within the area of that deity. So abịazie ebe a ha nọ, a na-ama ha.
physically ha nwere ike ibi within the area unless ụfọdụ n'ime ha nweziri ego jego na ebe ọzọ. So a na-amakọrọ ha baị onwe enweriri ihe eji mara ọnụkụ ha na ha mezizi mụsawazi amụsa. So they will still go to back to maybe Ọkịja or ihe ala ma obodo ọbụla enwekwara ndị ụkwa osu ma anụkwa, and they are spreading. But let me tell you one thing, my own personal agwụgwọ gị ihe batara ya na gwakwa na ọka m jụọ na Anambra State then wishi Igbo then mana na-akụwaziri gị na ihe mere n'ọbụ mana m nwere onwe m as a person kicked against it. Reason I told my father, okay, that thing that he was like, no sin of these people. Now, nobody are sin hammer. Then our Abraham presently made that no way guys, so no great grandfather. So the question is that he had one great grandfather Melo. We're now upon his show mass the present time. Then mana one day in talk got up ngwara ha ọ na ndị mmadụ afụgoro ka Chukwu Okike si agọzi ndị a, nke bụ eziokwu na ịbịa n'anya mgbe ụfọdụ efu na ndị a na-agba osu a na mgbe ụfọdụ ha na-enwe akụnụba, ha na-aba ụba nwee ego. Ndị ntị wee fukwu n'obodo ụfọdụ idekwa ebe ndị a na-agba osu ha ama mma dị egwu. Esi nwe nwaanyị nwa agbọghọ nso mara mgbe nọ Nnewi back at the small mụ na one of my cousin na anụ mgbe jesi akwụkwọ oge holiday abịa m na anụnyere na spare parts, auto spare parts. Nwata nwaanyị abụọ ya mma topụcha very humble. Mgbe ahụ na-oghesi akara otinye na show glass buru ya na-agagharị n'ime nkwọ Nnewi. Nwatakịrị a maka onye ọbụla fụrụ ya na-etinye nwa nke a maka dị so humble. Mana onye ejuziela ọ sịghị na osu ka ha bụ onye ejuzi onye agwazi n'osu ọgbachighị azụ, onye agwazi n'osu ọgbachighị azụ. Was so terrible. So mana Chukwu Okike knows why he normally bless them so much, both in beauty and in wealth. We go so na Chukwu Okike abụrụ maazị Chukwu arọ mmadụ. Chukwu maazị ihe niile. So ihe m na-achọ ịkọwa bụ it's time a ga-eme ụdị ihe na-etu abolish. Mana ana m achọ ịkọwa abolish a ga-eme ya bụrụ abolish a ga-eme associate massively by just make law, pass ya into law, ma ọ bụ ihe a ga-enwewe abolish by pass into law, ma ọ bụ ihe bishop diocese ga-anọ si na ụka abolish ya, ma ọ bụ ihe national assembly ga-anọ wee mee abolish, ma state assembly eme abolish. No, ọnya ka eji kwesị inwe customary court, and ọnya bata eji wee kwesị obodo ọbụla kwesịrị inwe strong traditional stronghold. Ọ dị mwute ọ bụrụ ihe ụka ya emebi onye bata na most of the times ndị bishop jiri aka ha na-asị na ha abolish gị. Yes, o nwere fada be anyị mgbe a na-ekwu na ha bụ aka ekpe dịka ụfọdụ si agba ha afa dị iche iche. A na-akpọ ha datin, mana na abịazie na ụmụnne ụfọdụ ndị mmadụ a na-arụ otu na-asị na ha bụ aka ekpe. Mana mụnwa personally be totally against it, and they should put a stop to it. Man, ihe batara na put but a stop to it the way it should be, bụ because of etu approach eji eme approach the wrong.
passing it to using state assembly to pass it into law will not yield the desired result. But we use bishop. Ihe a bụ customary issue. Agwa ngị na ọ bụrụ ọdịnala Igbo, okay ma ọ bụrụ ọdịnala Igbo. Ihe a bụ has to do with customary. Ihe bụ ọdịnala Igbo bụ those things anwa dị generalized na ala Igbo as a whole. Ya bụ ọdịnala. Mana omenala bụ etu ndị si ebi ndụ nke na-edifa from town to town. Yes, town ọbụla ọ ihe ndị nọ n'obodo kwekọrịtara. A sị na nkụ dị na mba na-egere mba nri, ọkwa eziokwu. Ihe ndị nọ n'obodo kwekọrịtara sị na n'obodo ha na ihe na-etu agba alụ na onye ọbụla merienu anajide eti ọfọna. Ịghọtara ya? Obodo nwere ike ịsị na onye mere ihe na-etu a n'ọba alụ eti ọfọna. So nkụ dị na mba na-eghere mba nri. So ọ bụrụ na achọghị ime ihe na-etu abolish, ya ga-emewu na a ga-akpọkọta obodo ọbụla obodo banye obodo, ọ bụrụ ihe a ga-eme as a general thing n'ala Igbo. Yes, maka na onye agba n'ebe esi ozu nwere ike o jee ịbọ osi n'ebe ụkwụ ebọba. O nwere some part of ala Igbo amara ihe bụ osu. So therefore they will not be able to stand or ghọta ihe ọ pụtara ọfụma ka ha wee nwee ike ime abolish. So it doesn't count that way. So ọ ga the best solution can na offer now bụ imebie from obodo to obodo. Before nga ni ka mkpọgo airtime anyị nwere. Airtime anyị nwere kịta bụ Glo 1604 49 51 23 74 76 8. I repeat, 1604 49 51 23 74 76 8. Let me call for the last time. 1604 49 51 23 74 76 8. That is for Glo airtime. So eto obodo ọbụla ga-esi mebie bụ ihe a solution ka m na-achọ ka m weta. Ya bụ solution bụ obodo ọbụla chọrọ imebi osu system n'obodo ha, especially na Anambra State ebe ọ dị stronger, bụ make sure na unu nwere strong body of ordinary groups like otu nze na ọzọ. Obodo a ga-awụ obodo otu nze na ọzọ ha dị very strong because they are the custodian of the culture of their people. Now otu ọdịnala, yes, ọ bụrụ na obodo mba oraifite otu ọdịnala anyị nwere otu ọdịnala ụmụ nwaanyị, nwere otu ọdịnala ụmụ nwoke very strong. Yes. So then a ga-enwe ọ bụrụ na enwere strong traditional institute ma obodo nwere igwe, mana igwe cannot just with only his cabinet abolish it. No, a ga-consult kwa ndị aka ji ọfọ of various deities. And match gwa with the permanent solution. Yes. Ndị aka ji ọfọ of those various deities dị n'obodo anwa will be involved. Ha na ndị ọdịnala na ndị nze na ọzọ ga-agba ụzọ kpaa ihe a ga-eme. Ndị na-etu a aja a ga-achụ ka e wee sepụ ndị na-etu aka na mmụọ. Ịghọtara ya? Then wee medoro ọrụ mmụọ dị na ya. Yọtụkwa mmụọ dị iche iche dị involved ka ha kwe ka ụmụazị ndị na-etu anwa those lineage anwa ka ha na-amị freely with other freeborn. Ihe ọnwụ na-edebere n'ọdịnala Igbo aka ji ọfọ amadugo ka a esi wee sụgharịa ọfọ. Nwe ha na-agba esụgharịa ọfọ, asụgharịa ọfọ na taa
after ka perform necessary sacrifices involved. Then the custodians of the culture of that particular land ga-asụgharị ọfọ with degree nọ ihe a bụ nkwekọrịta ha kwekọrịta bido taa. Ọ bụrụ ihe si igwe ga-anọ because some of the igwe self enwere the mandate of the gods. Ọ dịrọzi ka igwe mgbe gboo a na-enwe the mandate of the gods. Mgbe ahụ enwere ike ọ bụrụ na enwere ozi igwe eje consult the oracle, the chief priest of the town. Ka amara ihe mmụọ kwuru. Mana ihe a na-enwezi n'igwe kịta abụzi the survival of the fittest. Onye nkarịsịrị ego na onye ma mmadụ na gọọmenti. Any staff of office of ya. Now igwe na-abụ political igwe is no longer ordinary igwe. Could you believe na ụfọdụ igwe nwere ike ọpụta ọ na-efe chi ndị ala mba ọzọ? Ana igwe obodo kwesịrị ịbụ custodian of the culture of his people. But it's unfortunate na ụfọdụ ndị igwe si ebe amaokwu the culture n'ibe ha nwere ike ọ bụrụ ofu nọ US ma ọ nọ panya na-agbara egwu panya. Ọ nọgide otu mgbe mụtara na ọ batara ego, o were ego bata bịa ka ego na ụmụnne ya asọrịa n'ọwụ nke nwa na Amerịka na ọwụ nke nwa na panya echie ya igwe. O nwere nke ọma ọ pụta ọ na-ehi ifuru. Mana oge a na-enwe igwe na-esi na ana igwe ndị ọ bụ the gods of the land na-eselect. Enwe ntụ ụdị okwu dị etu ihe ọ ga-eme ewu ọkpọ kwuo ndị aka ji ọfọ ndị nze na ọzọ ndị ọdịnala atụ alụ then mara ihe mmụọ kwu ife a ga-emelụ mmụọ ka e wee sụgharịa anya gba ọfọ asụtụ anya gba ọfọ etido ọfọ na taa ka a na ikpe nkwekọrịta a na-ekwekọrịta taa ka eji superimpose the old order, and today na-ewube ọgbụgba ndụ ọhụrụ asụdo ọfọ na imechara na-eto a nke bụ eziokwu o were kpebie na bido taa na-enwere ozi ihe dịka OSU n'obodo a etiri ọfọ. Onye ọbụla kpọkwala mmadụ OSU n'obodo a anajidia etiri ọfọ maka na eburukwa ụzọ jee ma n'ihu ana medocha ihe niile kpa na ana wee megide wee kpa na ọfọ emegha na etu a ife ọkwụrụ. So obodo ọbụla ga-eji aka ha malụ etu o si wee dịrị ha na be ha, then use their own method na be ha wee solve all this problem. Ọ bụrụ ha na-eme ya etu a enwe total peace, and enwe harmony, and emesi ya dị etu a ama enwezi ndị gbata ọbụla n'udo obi adị. Lọtara ya onye ma bụ ihe ndị mmadụ kwesịrị ịma. So ọ bụrụ ife a ga-generalize every Igbo. With this lecture, I'm calling upon every town in Igbo land ihe gbasara OSU ka dị strong. Biko eji m aha Chukwu nke pụrụ ime ihe niile wee na-ayọ ọnụ ka unu niile jechigha jee involve ndị aka ji ọfọ na ndị ọdịnala ndị nze na ọzọ ka unu kpaa alụ mara ihe a ga-eme mbana wee sụọ mbana nri. Unu nwere ike isi onye a na-ekwu ihe a ma ọ bụ OSU abụrụ m Ogbuefi EZE-ANA Ugochi tubelu bụ a free born. Abụ m onye Ogbuefi EZE-ANA na oraifite na Anambra steeti. Onye ọbụla bụ onye oraifite ga-ama na Ogbuefi EZE-ANA enwere OSU atọ in my own village. So abụ m onye uru damage. So anyị nwere abụrụ m OSU I'm mouthpiece of the gods. Ihe onwe ihe adabara nke ọma si mee ya ka ọ daba. Let there be peace. Onye biri ibi ebiri ọ gwara nya ka ọ ga-eji maka na ọ igwe bụ ike. So ọ bụrụ ihe a ga-ejebere gọọmenti ma ọ bụ ihe ofu igwe ga-anọ na US. Igwe a na-enwe kịta awụ ma nwa ihe mma agba ụfọdụ agbọ ọ na-azụ igwe na-analụ the entitlement iso igwe political igwe mana ọ dịrọ rooted with the culture of his people.
ezigbote igwe dị rooted with culture of his people will not go to ABS ma ọ media na grant media ka e wee sị na ọmaka sị na ya bụ igwe gidi bịa ọgada na ya bụ igwe kwuo na ya wee mee ya abolishi na ya na-eti ọfọ na ala ume ya ezuru ya maka na onye mmadụ ka o si rigosi ebe a gịnị wee dịtuo ihe o kwesịrị ime bụ ọ bụrụ na ọ bịa ọ nachi ya back na ọ bụrụ na ezigbo igwe ọdịnala ọ nachi ya back to the custodians of the culture of his people because ihe awa omenala so ọ ga-akọzọt kwa maka na ihe omenala ihe ndị na-eme na ana be ha ọnya awa omenala ndị dere ndị so ọ ga-eme ọkpọkwa the custodians of that culture of his people ọgwa ha o nwere ike iwepụta as a subject ndị nna achidonu na ihe na-etu aka m chọrọ ka eme abolition n'obodo kedu ihe a ga-eme ya ọ tụrụ ya okwu ndị nze na ọzọ ndị aka ji ọfọ na ndị ọdịnala akpa wee sịa igwe kedu na ihe a ga-eme na ya ejekọrọ ndị gbaa afa ka a mara ihe ụmụmmụọ okwu na the best way etu a ga-esi mee all the settlement believe me imesia ya etu a ọ bụrụ na emeghị abolish n'eziokwu na ezi asụsụ ọ bụrụ ihe a ga-use by fire by force ikwucha ya by fire by force na a na-edezi gị ka ije mee ya na-ata kwurukwuru n'okpuru enwere ike ụfọdụ nwere languages a na-agba ha ụfọdụ agha agbanwu n'ihu ka enwere ike na-asị na onye abụ aka ekpe ma na onye abụ nke a ma onye nke ahụ anyị nwere n'obodo ma ihe a na-agwa gị afọ anyị agwa anya je afọ agwa anyị agwaghị ya n'ihu mana efu na a na-arọrụ rut onwe onye gị ya apụta kịta abịapụta na ịbịa n'ụnwụ ya ịbịa onye gwagwaghị reason why ọ sịghị sorry na ịma n'ụnwụ ya ihe ama na-emegoro meeting before meeting maka ihe na ya background so a sị m ka ihe niile akwụsị inwe ajụjụ na nkụzi a echefula na ị ga-achatị na WhatsApp m ma ọ dịchọ ka agbara gị afa mmiri 08057837672 I repeat 08057837672 aga m enyere gị aka anyị kpọọ gbasara MTN airtime anyị nwere 7946845542 I repeat 7946845542 let me call for the last time 7946845542 ọnya bụ MTN kaadị anyị nwere maka nke ụbọchị taa anyị na-agwakwa ụnụ n'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile onye ike niile si n'aka ya bịa gọzie nwoke na nwaanyị ndị niile nọ under the influence of my voice si n'ebe ọ bụla ụlọ ihe ọma ya emela ụlọ n'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile onye ike niile si n'aka ya bịa ka ọ dịkwanụ n'ụdị oge a echi niile bụ Wednesday agazie ekelego m nwoke kene nwaanyị ọ ga-adịkwa n'ụdị oge a echi niile bụ Wednesday ya gaziela ụlọ ọfọ